Igbo mam kelenze Igbo ndị mana ege m ntị ekenekwa m n'ụbọchị nke taata sị m ụtụtụ ọma ebe ọ bụla na-eme ihe ọma ya emelu nwoke melu nwaanyị. Video anyị na-afụ n'aka ebe bụ vidiyo adị anyị JP Reverend Dr. Ephraim Onoye. Ya video or ya be nene, you put yourself in the family, in the position of this family. Okay, for obo no nwere ihe gbasara gị na this video, please don't discredit it. Because I see onye ahụ na anya ahụ dị amara ihe onye nọ na-akwọ ya n'afọ. Ọ bụrụ na we witness be ụdị ya ọ na-efebere ebe ome, please and please walk away. Don't comment. Because most times something I see now there may be in amen. You have no feeling no there may that is what is happening. Because this family now needed prayer. Maybe you might have come across because you had the legal number, you may not know what this family is facing now. Or maybe an agafe in some family say for now. On a block if be ne to no gule gunia. It need to go mali here. Nature's na bata. Those blocks can lined up that place. It just be here webo here name. Does it mean no yapo block onworo at the onworo mind of each away me here webo ya happy idea? Or does it mean that the person which I am war? You as a person now, Imana, you decide just for example, you decide you go moto ibana moto park, kwe moto ono. I say again how could be a price. You say okay, kina je wetego. Inaziandoshi, for example, ndoshi beba zulega. Will you say that na batarega hije kumota? You will not say because Imana something happened to you that made that money to go away. Or just like this people not here, this family now which are block for many years. Block it has happened to so many people. So most times, if you have form across of what people are passing through, don't go and judge them. Rather, pray for them, or rather, pray can that such thing because now most times on a you will not have the voice to say this is what is happening to you. Am I saying that enemies about go kill? Yes. Am I saying that dojo about this woman about go kill? Yes. What am I against it? Don't allow the bad ones to win over good. And for some of them, they will find a way to sabotage that thing. Tomorrow, Nana cry Nigeria, Japan, Ghana, China. Man also so you joke na mota. If you can one day, find a way to go and sabotage that thing. On the buy a new roku, the buy a free Gawala mad hejin ye, the buy a fun okay, what I could to give Katamwaya can wagge, Konyobana Halokoa, or the Honoma. So if you are one of those family this thing may go, or if you know anybody that this thing has happened to, send this video to them. Tell them that deliverance has come. Obunuya contact that different. This is not the first time only deliver families like this, not the, and it will not be the last time. Or from the track record, the KGama. God has used him massively for this kind of project. More feel he had the kajoso, he had elementary class here. He knows what to do. Go and check his testimonies that God has used him for. So because if this video, send it across to Ndinilia. If your family is passing through such thing like this, please and please take this video seriously. Collect his phone number from there. Book a time with him. Talk with him and he will come and do. He doesn't charge money. Or not charge you go. You watch this family. When we here, acquire a wine of celebration and they decree on him mother namaro no wa kalelia. That in a be put in a doctor bana one misikwa jiwe na muku na egum so fe be doctor saying na nyegodonya protocol. Then ela hola for 6 hours. Then let us see how it goes. You may go there, say 100,000, 1 million. No. So please and please watch this video. Be discerning. If you want to send it to somebody, send it to them. Obukwano go on a solution. Please and please seek his help. Then Obukwano where he again. I advise you to walk away. When he again, if you be I advise you to walk away. Please and please, God one.
I'm taking record of ihe ọbụla m gwara ụlọ n'ezinụlọ na taa. Because ama m na ọ bụrụ na nkịtị ka mmadụ kpụsị blọk o ejila ụlọ. Blọk ụlọ 5,000 blocks. Akpụsa blọk a ga-ejila ụlọ wee nọdụ na-ene blọk na-agba afọ ọnụ. Some idiots and also somewhere feel na fa na-agwọ ọgwụ. Wee nọrọ ebe a nọ na-asị bịanụ n'ụlọ ka ịfụ blọk wee dọrọ na-agba afọ ọnụ. Mana ọ bụrụ na bụ onye osi Chineke taa ihe ọbụla nwoke mere ka e wee megide ezinụlọ a ife ọbụla nwaanyị mere ka e wee gbochie ọganihu na ọdịmma ndị ezinụlọ a emebie m ya taa n'aha Jizọs. Mgbe m bịa na-ene blọk niile agbọsịrị n'ezinụlọ a ka o si paakị ya blọk nọrọ ebe a gbaba afọ ọnụ gbasị ya nne fensị nne ife eji mee fensị ọ bụrụ igu ka eji mee fensị. I was telling Ndigbo na ha na-arụ ọrụ sị n'okpuru dị ebe a ka m na-arụ ụlọ because ebe ọ bụla njelu dị otu a ọ dafị arụ mmụọ Chineke asị m lụọ arụ ndị ahụ nọ ọ ga mma alụlụ gị ụlọ ị na-afụ ndị nna alụlụ nọ n'ịntanetị ndị bụ ọka mbe kpee ekpere na be ha mbịafọ ebe si apụta mmụọ Chineke sị m lụọ ọrụ ha ụlọ. Onwe nke a na-arụ 5 rooms and parlor. Onwe nke a na-arụ 3 rooms and parlor n'ọba. Are you hearing me, sir? Yes, sir. Now, mma alụrụ gị ụlọ because ị bụrụ ajadu. Ọ bụgo na nne gị bụ ajadu mana nne ya nọọsụ. So far na nne gị mụtara onye dịka gị onye mụta onye dịka gị abụrụ ajadu. Kama mma alụrụ gị ụlọ agwa ndị ihe ị ga-eme taa ịlụbalụ ndị mmadụ ụlọ. Kama m ga-arụrụ gị ụlọ agwa gị ihe ị ga-eme today mgbe ama nka aka by the mercies of the Almighty God aka adịghị mma. Kama m ga-arụrụ gị ụlọ ịlụbalụ ndị mmadụ ụlọ. Ọnọdụ ezinụlọ a na-ewute m ife m fụrụ ebe adịrọ m obi mma ka esi kpụsasịa blọk adịrọ m obi mma dimkpa mmadụ wee kpụba blọk kpụsị ya onye iro wee chịrị aka ya kee na mmụọ wee sị ya bịa ka elu onye bụ ụlọ ka m fụ mana asị m ka onye ahụ ekere agbụrụ ezinụlọ abụọ na-agbụ taa onye ahụ ekere agbụrụ ezinụlọ abụọ na-agbụ taa onye ahụ ekere agbụrụ ezinụlọ abụọ na-agbụ taa ka aka karịa agbụ banyesịa na-agbụ enwere ebe ị ga-eje ife ọnọdụ dị otu a o nwere ebe ị ga-eje ife ọnọdụ dị otu a ọ bụrụ ihe ndị mgbe ochie metara o nwere ebe ị ga-eje ife ọnọdụ dị otu a ọ bụrụ arụsị efere mgbe ochie mana abatara m n'ebe a fụ ọnọdụ dị otu a mgbe ochie Chineke mepe anya ma ọ bụrụ wickedness of men ọ bụrụ aka ọrụ mmadụ wickedness bịa rụwa ka mfụ ọ ga ị ga-arụrịrị ụna blọkụ anyị kpụrụ ebe a how many years ka ọ dịgoro? More than 10 years. More than 10 years. 2000 and More than 10 years. about 2015 or 2014. More than 10 years. That's more than 10 years. This block the park ebe a na-agba afọ ọnụ. Unless I am not serving a living God. Thank you, Jesus. By this time next year, Thank you, Jesus. Oh. block niile aba na ha. Mmadụ ajụkwara m otu oge si mee. Mmadụ ajụkwara m otu oge si mee. Maka agwa kere nwa ogbele elugo ọtụtụ. Ọ na-ewe m iwe. Ọ na-ewe m iwe. Na mmadụ ga-edebe mmadụ ibe ya n'ọnọdụ ọjọọ. Mmadụ kpatara ego bute simenti kpụgide blọk kwụọ 5,000 blọks. Mmadụ ibe ya wee sị ya bịa ka ịlụ anya bụ nọta mfu. Afọ bụ Ifrem ọ nọ onye anọ m n'obodo a na-akpọ ụmụ awụrụ. I will come back here to dedicate this house. Let it be on record. See the video here. Maka na a ga-etinyekwa video ya n'ịntanetị. A ga-etinyekwa video ya n'ịntanetị. Ụbọchị m jere ụmụ awụrụ kedu deeti taa? 11th July. I can put the video on the internet. By this time next year, I have to come more also. Ndị fụrụ ihe na-eme ebe a taa, enwe mana nnefe Chineke dị ndụ. Ndị witness ihe mere ebe a taa, ga-ama na nnefe Chineke dị ndụ. Mana mmadụ ọbụla, maọbụ nwoke maọbụ nwaanyị, mmadụ ọbụla ji isi na aja, ka aka mmadụ ibie. Nwoke ọbụla ji isi na aja
aka nwa mmadụ ibie ka ọ ghara ịkpata ego ka ọ ghara ịlụ ụlọ. Ekpere m bụ taa, from the day blọkụ a ga-ebido n'aba naanị, nwoke a maọbụ nwaanyị a ga-abakwa naanị. Asị m a na-enye blọkụ naanị ka ebido lụba ụlọ, a na-agwakwa ini mmadụ na-eme ihe dị otu a na-agwakwa ini mmadụ na-eme ihe ọjọọ dị otu a. In the mighty name of Jesus. Onye si na ya ma dị ndụfụ ka ịlụrụ ụlọ, a ga-agbado onye ahụ aja. Onye si na over his dead body ka ịlụrụ ụlọ, a ga-agbado onye ahụ aja. Onye si na over her dead body ka blọkụ ịkpụrụ akpụ ga-abalụ gị uru, a ga-agbado onye ahụ aja. Mana nwoke maọbụ nwaanyị a n'oge okirikiri na monitọ wee sị na blọkụ a ga-ana n'iyi, otu a ka ụmụ ya ga-anị ya n'iyi, otu a ka famili ya niile ga-anị ya n'iyi. Eziokwu na blọkụ ka dị n'enu anị, eziokwu na blọkụ agbasigo afọ ọnụ dị ebe a, eziokwu na onye kpụ blọkụ eji osi ego ọ ga-ejilu ya. Ihe ndị ilo na-ekwetara na ọ ga-eme na ezinụlọ ga-ebido ime. In the mighty name of Jesus Christ. I say unto your family, I say unto your family, whether the enemy likes it or not, let your celebrations begin today. In the mighty name of Jesus. Whether the enemy likes it or not, Kiyoma bido maybe na ezinụlọ gị taa. Kiyoma bido maybe na ezinụlọ gị taa. Tosu na-eme bụ na a ga na-enwe housewarming, emepụ nke eme ọzọ. A ga na-enwe agbamnkwụ na agbamakwụkwọ, emepụ nke eme ọzọ. A ga na-eme nkupụta nwa, ma nwa nwoke ma nwa nwaanyị, bụ ejima dị ya. In the mighty name of Jesus. A ga na-enye ụmụnna mmanya moto, onye ụdị mmanya ṅụọ, onye ọ na-adụrụ mmanya rapụ. Mana nkwubi okwu mbụ na ọdị ekwensu mma maọbụ na ọ dịrị ya mma, n'ife ọma ga-ebido ime na ezinụlọ gị. Ife ọzọ kama mma afụzi ụlọ, ife dị mma gosi na mmadụ nọ n'ụlọ, ife mma na-afụ abụrụ ini ozu, mfu ini ozu nke ebe a, mfu ini ozu nke ebe ọzọ. Agaghị enwezi ọnwụ elughị elu na family again. No more untimely death in this family. No more untimely death in this family. No more untimely death in this family. In the mighty name of Jesus Christ. Makana ya gaya tona kwa lele ya gaya tona kwa ndeli ya gaya tona kwa. Chenweke n'ihe obi aṅụrị n'ezinụlọ gị. Amen. Ọnwụ agaghị adịkwa ọzọ. Anụrụ m otu onu, ọnwụ agaghị adịkwa ọzọ. Anụrụ m otu onu, ọnwụ agaghị adịkwa ọzọ. Eluigwe na-ekwu ya, ọnwụ agaghị adịkwa ọzọ. Ndị mmụọ ozi na-ekwu ya, ọnwụ agaghị adịkwa ọzọ. Ọnwụ